Enigo ozu Lady Ann Chinwuba na ngwurubie na Amegwene Village, Nando, kansụl ime obodo Anambra East. Mmemme enimozu a bụ nke malitere site n'ụka nke akarịa na ngwurubie ahụ, bụkwa nke dọtara ndị ezinụlọ, ndị ikwu na ibe, ndị enyi na ndị na-echere ya ezi echiche. Lady Ann tupu ọ hapụ ụwa bụ onye lady nke otu Knight St. John International, ma bụrụkwa onye bụ nwunye onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service n'oge mbụ bụ Sir Michael Chinwuba nagolu mmụọ. Onyinye Agụbeze wetara anyị akụkọ a, ka anyị sonyere ya. Mgbe ọ na-ekwu okwu n'ụka enimozu ka onye Cactus nke St. John of Arc Catholic Church Nando, Maazị Kenneth Onwebuzina, nọrọ kọwaa na Lady Ann mgbe ọ dị ndụ ji ọkwa dị iche iche n'ụlọ ụka ma bụrụkwa onye anaghị achọ achọ n'ọlụ Chineke n'ebe ọbụla ọ nọ. Maazị Onwebuzina kọwakwara na Lady Ann bụ onye Chineke were ndụ ya were gosipụta ebumnobi ya gbasara ụdịrị obibi ndụ a na-atụ anya n'aka ndị otu Kristi. N'akụkụ nke ya, Reverend Father Anthony Ikwaagụ kasiri ezinụlọ ahụ obi ma kpee ekpere ka Chineke nye ha agbamume iji die ọnwụ Lady Ann bụ onye bi ndụ nwụmi. N'okwu ya, onye isi Regina Cheli Coliseum nke Legion of Mary Amawbia, Sister Grace Ume, kọwara Lady Ann alagoro mmụọ dịka onye ji ndụ ya gbara Chineke ezi ama mgbe ọ dị ndụ, nakwa dịka onye isi otu ahụ. N'okwu nke ha, ụmụ Lady Ann alagoro mmụọ, Maazị Mike Chinwuba na Maazị Obinna Chinwuba, kọwara nne ha dịka onye zụlitere ha n'egwu Chineke ma kelee ndị niile si ebe dị iche iche bịara ha mgbalụ. Lady Ann Chinwuba lara mmụọ ka ọ gbachara afọ 70, ịdọnye ozu n'ala, ịgba egwu dị iche iche, ịnabata ndị bịara mgbalụ na ndị ọzọ dị iche iche bụ ihe ndị pụtara ihe emere na ya bụ mmemme elimozu. Site na Nando dị n'okpuru ọchịchị Anambra East Council Area, abụ m Onyinye Agụbeze maka akụkọ ụwa ABS.